All your lives on the beat. Thank you. Obodo na-enu nya. Technology abatago n'obodo. Open gadget, ọkacha mma dị na gadget. Ọ kwụnye gị n'ọkụ, ịkwụsị iji ya chaja n'aka. Power bank ya na charge, Android na iPhone. Open gadget number one. Oh, thank you. Ọma abatago. Ọrụ obodo náà mewego kwa. Technology abatago n'obodo. Open gadget, ọkacha mma dị na gadget. Ọ kwụnye gị n'ọkụ, ịkwụsị iji ya chaja n'aka. Power bank ya na charge, Android na iPhone. Open gadget number one. Hey, my country people, Igbo, Hausa, Yoruba, TV man, share your phone dey frustrate you and your accessories. Or you make I put a stop to it, my brother. There is a new Owenga product wey dey in town. Perfect gadget, perfect gadget, perfect gadget. Na the only gadget wey be say if you dey use, you go get rest of mind. Their power bank no Owenga, headphones, earphones, laptops, speakers, screen and iPods. All kinds of gadgets and accessories. As the eagle take be the king of birds, na so Perfect take be the king of gadgets. In the accessory wars, mama, papa, pikin, brother and sister, make una no talk say I no tell you. Perfect gadgets, number one. Perfect nnukwu mmọnwụ odogwu ekene m gị o. Odenigbo mmọnwụ nakwa aka Chukwu na akwala egwu o. Ilili delidelide mụ na egwu na-eme owu ije. Ife onye chiri ya nzelu o. Perfect o. Ọma abatago. Obodo náà mebego. Technology abatago n'obodo. Open gadget, ọkacha mma dị na gadget. Ọ kwụnye gị n'ọkụ, ịkwụsị iji ya chaja n'aka. Power bank ya na charge, Android na iPhone. Open gadget number one. Perfect o. Ọma abatago. Ọrụ obodo náà mebego kwa. Technology abatago n'obodo. Open gadget, ọkacha mma dị na gadget. Ọ kwụnye gị n'ọkụ, ịkwụsị iji ya chaja n'aka. Power bank ya na charge, Android na iPhone. Open gadget number one.